Na ha ahụ 6 ga-akụ, mmadụ aga asa ahụ 7, 8, ọ banye were ebe to 10 na-asa ahụ. Lere ihe a ga-akọ this thing na because ana m apụta ihe just n'ụkwara kwakwa na bathroom, sị ka m mara ma o nwere ụmụ ihe oke a, because oke na-ada arịwagasị na ebe a n'anya ya wụrụ onye baga bathroom, wụkwasị ọ gapụ ga-apụ, ọ mesikwe ya bakwa kitchen. Kwa ihe ụmụ Igbo anaghị ahụ fọ na this COVID o. Chineke emekwa ebere ka ụfọdụ ka bless ụfọdụ ka ha shi nga pụọ, ka e nwetu space, ka e nwetu space, ka ha awụsị ha fega n'elu, ka Chineke mee ka ha ghọọ nnụnụ, ka ha ghọọ nnụnụ fepụ, ka ha ghọọ nnụnụ fepụ. Just ọ bụrụ na just na-elenu, lenu, lenu, ka ụnụ hụ, lenu, because ọwụsị mgbe ọwụ mgbe mbụ na-asị na-ekwu na-ekwu. Just imagine, ahụla m ya na o meele pịọ, ghọtara? Just look at ọmabana filie na m na n'ọrit ya ọkwa maka oge ọzọ. Ụmụ nwaanyị niile ụnụ ka m na-agwakwa ihe a. Any other day m ga-apụta hụ onye na-aba bathroom by 10, video si gị na-egosi ya tu Buhari, ghọtara?